Nwanne ebe n'ebe egburu. Ụkwụ tebụl na-ekwu na ụkwụ ya adịghọ na mma. Nwatakịrị aka jikwa agba na. Tebụl na-anọ na-ama na-eji ka ama na ọ ga-ebu anyị ka emetọpụ agba mitin a. Nya ka nwatakịrị agbajikwa agbara. Oh my God. Tebụl a na-ekwu ka ama na-agafụ onye ga-abanye n'okpuru ihe. Ka ọ nọ budo tebụl a ka emetọpụ agba mitin a ka ewe tupu onye ahụ tebụl. Nwatakịrị a ọ gbajikwa agba na. Ebe n'ebe egburu. Gee nwatakịrị a ntị n'onu gị n'ife o kwuru. Gee ntị n'onu ma zakwa ya ajụjụ ọ jụrụ. Ọ sị gị kedu uru ọ ga-abalụ gị n'ịchọchalụ mma niile a mechaa ụmụ pakeji niile a gojuo ụmụ brazilian hair niile a gojuo ụmụ ọzọ bụrụ hair niile ị na-ego gojuo ụmụ sambisa hair niile ị na-ego gojuo ụmụ ochie kanopi hair niile ị na-ego iwe olu ugo nice ga-enyigo nwoke wee ọfụ gị n'anya mụọ iwe obere ọkacha mma n'ezi imechi ife ndị a niile ọ ma lapụ gị jee nụrụ onye ji 100 naira bụ isi nwatakịrị a o mebie na tebụl unu ọ gbajikwa agba n'ụkwụ ya okwu na a na-achọ onye ga-ekwu nyawa aka oyibo nsugbe a na-achọrịta onye ga-etiwa nyawa aka oyibo nsugbe ya ka obi kara nwatakịrị a ọ gbajikwa agba dị ukwu dị tebụl gee ntị n'onu gị n'ife o kwuru kedu uru ọ ga-abalụ gị n'imechara ife ndị a niile ya etu ama lapụ gị jee nụrụ onye nọ na vileji jee nụrụ 100 naira akpa isi igocha ụmụ fonu ngara niile na-ego mechie ife ndị a niile ị na-eme ọ ma lapụ gị jee nụrụ onye na-eyuzu na kia 3310 nọ na vileji kedu uru ọ ga-abalụ gị ife ọchịchị na-ebe hey baby is scaring me hey baby onwe gị okesi gbapụ itibe ọbara Jizọs tibe nke Chineke wanyị na-egbu mmadụ kwa ahụ wanyị na flọsh mmadụ nọ n'ime afọ kwa ahụ ihe mekiri n'ọkụ iche na ọha mmadụ ka ị na-egbu ifuzi ụtụtụ ibebe hey baby is scaring me hey baby kill this baby nwatakịrị a ọ gbajikwa agba na tebụl tebụl na a na-ama na-eji ka ama na onwere ka a ga-esi fụ kapịnta ka ọ kọkwa anya ahụ tebụl ya ka nwatakịrị a obi karịa ọ gbajikwa agba dị ụkwụ aka oyibo nsugbe nwa na a na-achọ onye ga-etiwanụ ya gba aka oyibo nsugbe nwatakịrị a o tiwa nya o tiri eje aja o tiri egwu ugwu gee eti n'onu gị n'ife okwu Unachi maybe wa okay man when you start to do watch channel man up that o ga eme adoption like 5,000 no tell me or the man not check isn't get the me baby okay kill that cockroach she's scaring me now because my sister got come from na close ko ina wole no man the scene ko ina wole no tell me ko ina wole go tell me going out wallet. You know cheap one give me look expensive. I'm going to squad for your information, my sister. Okay, I just got because you each other. Brazilian the man fast can go here. Who check it up here? What shall you profit a girl to gain all the Brazilian hair in the whole world and still use his boyfriend to a girl that buy his smoker? Or dimma? Who knows what can be a little? Kuna look at the rule here. I'm going to use that for 12 my for 6. My meta be call rule here. Man, no, you work on the motor. Private jet. Jesus is Lord. Okay,